Iwe wego emege. Ehuru iwe iwe ni m tọrọ ọda mege emege wee m gaa n'abalị maka chukwu m kọwachi ihe niile na ha bi. Achịrị m ngaji chịrị m na wụsa anyị n'ezi m were bọket shuga dọwa nga na ya ahụ. Onye nwe MS service bar person. Ya ga-achụ ndị nwere dịrị garị garị ewere ndị ahịrị ka wụjuo ha na restaurant bar ha nọ gị agụ na akpụchi ndị mmadụ. Kamgbe tu almost ihe ha nọ. Complete 2 hours. Okay, ma. Your order for smoothies is here. Eso? Smoothies. For the smoothies, please. Awesome. Be more than Please enjoy, please. This is your order for smoothies. Just enjoy your smoothies. Smoothies. Smoothie. Smoothie. No, it's just for fruits. Otra no. No. Smoothie. Fruit, yes. Fruit, yes. Otra, no. Thank you. Yes, na no. Yes, okay. You what you go to? I'm order otra. Come walk to no HM gave every minute I come call me my tomato. One tomato na tatashe. Asa ahụ smooth. What nice man. I le kwenu desroba. Bekee wa amara. Ngwakwa. Edala m. Ebe. E tomato broka. Tomato broka. Me dala. Kemọdụ ka akwụ ọgụrụ nchụanwụ ya na-atọ nwa ọtọ naanị. Moringa bangara ihe. Mori? Kedu ka ewere ihe ha dị n'ahịa olugbo ma nchụanwụ ma kọrị kwọkalali otu nga mọtọkwa ọtọ tinye anọ ọ ga-etigere ihe ha ya na-atọ nwa bịrịbịrịbịrị. Ebe ke ba ngara asude sumude ngwa ma mkpụrụ ihe ka ha akpọla ndị ihe ọma dị oke were aha maka ndị si oyi mana kwesịrị ịkpọ ihe ụdị awọ m iko tomato ma ma kpọ ya nye ha ma m ka egwu ata tomatoes potatoes. Kena na akọ bụrịbụrị. Already prepared. I know my cash. I can meet Rodari Cashier. I think that can. I'm not able. Wait till I let them to one after what I'm talking about. I'm gonna ask you. The hands of many Vadik, I'm gonna be careful. I'm gonna ask you. Asụla ngọ ebe m bịara.